I'm calling you now. I'm with diabetes. Before I'm chatting with diabetes, I'm saying it for the first time. And I'm live also. I'm can negotiate. Actually, I'm people motive. Diabetes abago ma. Ma yung njiburu nwoke. Diabetes abagi. Me boom bono one and you boom. You know, can't bubble maka your sister who got rather on where you are calling. Okay, na I don't know no go na agbo ba. Ibumuleze moze ekenekwa m na asị nke onye chi enya jezelia biko kwanụ tata ya ebulukwa nabata ụbọchị nke na biko nwere ozi dị mkpa anyị ji wee bịa n'ụbọchị nke tata gbanyela isi nwanne anyị nwoke bụ Okwuluora Igbo niile. Ama m na unu ma nwanne anyị nwoke ahụ pikcha dị ebe a na skrin ma biko akaụntụ nọmba ya dịkwa na skrin ebe a nụnwa biko na Igbo ndị ọma njem ihe awụ onweghị onye zi m ozi ya mana ihe awụ an urgent call from my own self to Okwuluora maka ihe niile ọ na-emelụ ndị Igbo anyị. Biko o nwere akụkọ ọkọ na vidiyo anụnwa. O nwere akụkọ ọkọ na vidiyo wefu na this guy is passing through a lot but he's end up him himself nwere very big problem. Onwe onye ya bụ banyị na o kwesịgo ịrịta nyere ndị mmadụ aka ka ọ zọbagolo onwe mmadụ imepe ọnụ si na onwe diabetes na diabetes eligi ya ahụ for 7 years na oyighoshu. Biko nwee nchọgụ na-eneke na vidiyo ka unu ghọta ihe mee nji wee mee vidiyo a maka nwanne anyị nwoke bụ Okwuluora Igbo niile. Biko aka nọmba ya dịkwa na skrin nwanyị nwakunu na afọ biko n'ọbụla onye ji si biko si nyelụ Okwuluora nwanne anyị nwaka aka maka na aka na-enye enye ka a na-enyekwa na onye na-emeli Igbo ihe ka a na-emekwa. Okwuluora abụgo onye nwere obi mmadụ sikwara na Igbo ya adị mma. Biko ihe akwa na an urgent call bụ onye ziri m but I just feel like doing it ka ọ bụkwa na ebe ọbụla onye nọ biko inwe avenue ọbụla ichi reach out to anybody. I don't have money but I believe na from my own self and from my own audience nwe somebody must surely give out something. Ọbụgodu 1,000 bolo 2,000 ụkwana 500 biko sefu na ihe elute nwanne anyị nwoke anụnwa aka. Biko Igbo ndị ọma njem na nekene na vidiyo ihu nna m hụ and the pain of Okwuluora Igbo niile. I did to see almost pages because the administrative decision of pages. Where they say this was happy. They promote all of a sudden a small town zero, not every on his own establishment. When the goes on and they access bank they promise to go. Which so negotiation with email every day. We put in the ask the this thing. So during that COVID-19, who is your one? All the year need. I'm calling you now. I'm with diabetes. Before I'm chatting with diabetes, I'm saying it for the first time. And I'm live also. I'm can negotiate. Actually, I'm people motive. Diabetes abago ma. Ma yung njiburu nwoke. Diabetes abagi. Enwike ona enwike mụta nwala ma do na ma tribe. Emu yo minu. No na enwe m ike m nụọ nwaanyị chọba nwa. Diabetes abago m your fork go my system up. I'm on for 7 years. I bought them sure. Come on again. Slippers can now. You can must me one himself from slippers. For more than 10 years, I had homeless in a village. More than woman go. I tag my firing frustrated. If even ever now rather I may check a kidney every 2 weeks. My corner from off. A boom. Every man who was some women, the man or the man or I don't know to an EJ. They try to give woman go. In were in name woman. Engaging wire. Engaging wire. And get men have an menu, maybe 100,000. Then another. So what I mean, mother dash him 200,000 more. I'm missing 100,000. I don't know who I like me about the date. Because people may be our own or Buruku or Yanaba. About very dirty. Chọkwa m ịnụ ụda aka ọzọ. Ike ịnya onwe gị odo n'onu ọtọgụtọ. Isi na ịnya odo n'onu pụta na ije ṅụọ poison. Ye go maka ma nwoke nwe Steve Jobs ma Jack Ma, Alibaba, all of them suffered. All of them went through pain. Why for other reason? Ọ bụ na ịnwụọ na ije n'igwe anyị kọọrọ gị aka na. Ịnwụọ na ịmụ ebe ị ga-anọ. Dị mbaraka gị, how old are you? Me boom bono one and boom. You know, can't bubble maka your sister who got rather on where you are calling. Okay, na I don't know no go na about. But some for your sister with 200,000 yeah.
enye m 200,000 na balance m eruo 50,000. Erugo young man dị ka gị. Okwu eji ga aka ejiro gị na poison. You must not have money. The most important thing in the world, family. Oh, they you go to 1 billion in family nwere Ishi. New family, you go one nigga nwoke. Na mom make everybody. You want aka ihe ha ga-eme. Ba, oh them too much. But go that number the year. 100,000 na no, normal day na bu nu were agoro ihe mana ya nda no ọgwụ now. Adabu no mom you no ebe ata na echi. Ọ bụ na aka ya nukwu ka mbuju nu ụlọ ọgwụ ọzọ. I like it ebe. A check your man, okay, young or your old cake again. Ogun with India at village for Bunatano. Ogun Bunatano, go with him. I don't know what you were since we took us up there. I'm not associated to you. Not what's your turn to go. The Obara, go with the Obara. Also to the Obara. From a house. Was needing a mere. He got joined the prince, man. Prince Emma, Yana do stage and sound. He gave you no very na muta. In fact, my boggy jokuru oga prince, a bakerana. In one way, would already so I just say to stage. You know, Mazi begin all day. Yellow child for the day, about 50,000 bought out the Ikelu. In Apata, or what the reason. 2011, Achopo Monono. My sister, upon problem with my canipu, my father. My sister na Diaby, Hana woke chose your boss, my sister, the chop from. Bro issue with them, I put him jebochi, Macon on young. I don't 3 weeks in a police station near Pesako. Going Gabo. I want a mobile guy, Koga, Kamake Bunum now. My father would hear a name, Mapota. But a good woman. We have none in Pam Madu, Jury Gomoto Jan. And you charm my father. A brother, Biambaruka, my mother's name 800, we're not a furniture. And the chaman not a more bembi. Jebem mother can be in a passage, is phone. Mufin fugo no wa. Mufin when a sugar mother they read in a machine. They were all but I'm not in a glucometer or then what do you want to read? Ejem UK, no sugar level, Mondocha Tibimbu. Somehow do you breathe? Abano Yala Molan Tim Zarazi. They made my operation ever. I was 4 days ago. Ochi Bumuntoya. I didn't mean that you're an edgy up my no, but what's your mono? You're an anti no, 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 million for more. You put near Gunatum. Okwande Gunaga Wamisi. When you want on the Yakogo no Guana, where do you go from here? You want to go cage in your mother. And the name I'm the one on a village. You want to fuga to. You want to fuga. When I'm not a Ruben village. One anymore here, I join. You've been fat, I don't call by to fuga. Evil forest. Be very careful. No, do yours or mega arrest. I swear to God. I would nah, that's 100,000. Obo job in Jebube. I don't think you need to repeat it. Good looking, good looking, look at you. About content creating a better social media, maybe look page, so you begin. No, you begin a name. People are finding ways to survive. Nigeria is Sirike. This is only an abba jumbo. This man in one thing can abombo too much. Go, but I respect him a lot. I'm older than him. And on a bambo. Who we film na looking at bambo. When you can job on you one call him, he didn't hola. And if man my crack my brain every minute. Because some party too much. Eh? I mean more pressure now some can blah hola ta allow which if you are booked them now. Because that's only 100,000. We are anything more need. Because and before I make sure no clear. Because people name you better chain no clear go carry and film on a happy name mother for name proper test. E me try about discharge here abekwa bozo obu se Mary say meku ya ona ademma maka enweke oyi na egbu mmadụ iche na help gi ya na rema na ọka dị ona eri ya before na amunye na me problem dị no do yours ndiri gi wicked mega arrest maka your mother ona mdi nne ababa adoro mma environment ihe na eche ke ya ga-eme ka isi ebe apụ ababa adoro mma ibi ebe a gore ka ke kan ji we ebe a look at onye ọmụgwọ mụrụ nwa na ikpogoro my mother asị akpa afa m egbutu oge asị no my mother mụta m egbutu oge
This position you try to put yourself. I know if I sit on me, you can't go weak for life. One of the more because he depressed. When they make all you feel free. When you're not all steady now, but people like him. Don't I got to fool your boy see and cake I guess make it better. Oh, mother Nanya keke. Manimanya keke by the special grace of God. Again, you never get in a bidon life or process, procedure, protocol. In our mota. And I'm okay, the versatile Amaka. I will bring conversation of Obodo Igbo. I'm a Monday guy, your name, but you have to be careful. You have to prove that yes, me will take go to him, I can say, my body. You Monday guy, you send a big guy to go UK, you further studies to go near the smart. But you need to show seriousness. Go to the Sandhouse, say, Bula Ghana. No can where Bible if you be all there. It's all there. Nwa be choy mu code mo anything ICT IT nkworo go gwa na enye ga ego nni isi no no na aga achoro go bere ige prince ha na ọrụ na maybe na maka ọrụ na abakari weekend occasion ina amụrụ gị onwe gị na amụ then weekend ije ọrụ Saturday Sunday wori yeti na bụ na ina bata iburu ife bata na nwere onye mu isi ga agba eze echi nobody knows o nwe ndị ngozi ha nọ n'ụzọ ha nwụọ nere m ebe nnọta atọ ọ bụ na m gburu onwe m enwe ike ebube niile a Chineke donyere m n'isi ọ bụrụ inyi m ka a n'anya anyị nwere ụlọ na village for 10 years as at 1996 ụlọ my father bụ ụlọ kacha na village anyị mana na ebe a na-agba ekwe bịa egbuo my father na 211 nwanne ya gbuo ya anyị gbazie ọsọ ụlọ ahụ dacha because ọ bụrụ na mmadụ anọrọ ya na plastik ya na-edozi ya ọdasị ya my mother bịazi ikwu okwu na meeting asị ọkwa onye nke a mụrụ ụmụ nwoke si ise enwe ụlọ nwaanyị na-ebe jeenu di ya na aka efe ọ bata na Christmas ka ndọkpụrụ ya n'aka na-aga fụ na nwa ya dọ ya aga bụ ịbịa nso inwe problem ọ pụzi n'elu mma ga-echọkwa nwe BP unu nke mụ na gị bere ọgbụmọ ntọ ga-abụ biko ma ọ mee ka nna biko ọ bụrụ na edischarge na ọ dịgo mma unu gwa m ka jee test ebe ọzọ jee test ọ bụrụ na Niger Foundation na ijekwa ọzọ na St. Mary's ka adị show biko thank you very much thank you biko kwa na ji m n'aka na afọcha anya video biko ka m si wee kwuo na mgbe izizi biko nụ nwanne anyị nwoke Okwuluora abụgo onye ama bụrụ onye na-enyere mmadụ aka mmadụ yi enwe problem na-agbata ọsọ enyemaka biko ka anyị nyekene na Okwuluora ihe kịta ọ dị ndụ biko because nobody knows tomorrow enwego m this urge for many days now ime this kind of video but abụghị m onye abata just kwuo the nsi about Okwuluora. I've been monitoring him na-eche mgbe oyi okwu some of the things about him and thank God n'okwu na so that is why we are making this video ka anyị kọkwala ụwa niile ihe nya nwanne anyị nwoke na-agabikwana despite the fact na ọ na-ebupụta onwe enyela ụwa aka na-eme ihe niile ọ na-eme but he goes through some pain and unimaginable pain and unimaginable things. It's only mgbe ọ nọ n'ime ụlọ in his own bed that is where he shares his own pain and people around don't really value and know the pain of leadership biko bụ ndị ọma njem ọnụ ka enwe mgbe ọzọ